Have you asked yourself this simple question? Kedu ihe kpatara kidney failure or liver problem the way dị so rampant na be anyị? Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Anyị abatakwana n'ihe gbasakwana mgbọrọgwụ na mkpa ahịfịa nwanne nke ntị. Ndị be anyị si na onye chi na-azọ onwe ya na mgbochi ọya ka mma karịa ọgwụ. Prevention is better than cure. O nwere ihe nchọrọ ka m kọwasịara gị tupu m egosigo gị afịfịa na mgbọrọgwụ iji eme gịnị ị ga-esi wee na-aṅụ maka ajọ ọya dị otu a. Marụ na umeju bụ liver bụ ihe na-ebu ihe ọbụla iliri eri banye gị n'ọnụ. O umeju ji anọ wee rụọ ọrụ ya separate ya nke agaghị adị anụ ahụ mma n'arụ were ọdasị kpoje ebe mkposi maọbụ na mamịrị. Ya bụ na umeju na-arụ ọtụtụ ọrụ dị iche iche. O need ka gị nwa gịnị at least once in a while you sanitize it. Ime gịnị inye ihe ọ na-eri ihe ọ na-achọ ka o nwee ike ime gịnị ikwuru ekeresu wee lụsie ọrụ ya ike. Ịbịa n'ọya umeju, ọya obi, enwere ọtụtụ ọya obi dị iche iche. O nwere ndị na-enwe fat liver. Ịma na hepatitis A, B, C and D bụ as a result of ihe umeju na-eme gị na cause. Kedu ka ị ga-esi wee megara m ihe ka o nwee ike ịdị mma? Nke mbụ, jee chọwara m bitter leaf. Nke ịbụa, jee chọwara m dogoyaro, either the seed, the root, the stem or the leaf. Ọ bụrụ na ị wetara m bitter leaf, maka na ihe ọbụla na-enu inu, anything that bitter is always help the liver and also the kidney. Ị chọwara m aka ibe, ị chọwazikwara m garlic. Ọ bụrụ na ị weta these three items, ị saa ya ọfụma. Ị nwere ike ịbrindịrị nya. Ịbrind ya nya ime gịnị? Steve nya bụ ịzaa ya. Ịzaa ya ikpotu ya n'ọkụ ka ọ dị warm water. Ị na-agbara ya 1 glass tumbler tupu i rie nri ụtụtụ. And tupu ị na-akpọ ụra, ị gbara ya 1 glass tumbler. Ị na-anya n'azụ ebe nnọ, ị ga-afụ nọ n'ukwu onugbu ka nnọ. Bitter leaf 3. Ị mana ọ na-adị ma ọ bụrụ na ịrụcha ụlọ, iwekpo 1 portion of land ebe ị ya akọ